Ọpụpụ isiokwu nke 13. Jehova wee gwa Mozis okwu sị, dooro m nwa ọbụla eburu ụzọ mụọ nsọ, bụ nwa meghere akpa nwa ọbụla n'etiti ụmụ Izrel, ma n'etiti mmadụ ma n'etiti anụmanụ, nke m ka ọ bụ. Mozis wee sị ndị Izrel, cheta ụbọchị a, nke ọ bụ n'ime ya ka unu siworo n'Ijipt n'ụlọ ndị oru pụta, n'ihi na ike nke aka ka Jehova ji mee ka unu si n'ebe a pụta. Agaghị erikwa achịcha koro eko. Taa ka unu onwe unu na-apụta n'ọnwa Ebibu. Ọ ga-erukwa mgbe Jehova ga-eme gị ka ị baa n'ala nke ndị Kenan, na ndị Het, na ndị Amọrait, na ndị Haivait, na ndị Jebus, nke ọ ṅụrụ nna gị ha iyi inye gị, bụ ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya, na ị ga-efe ofufe a n'ọnwa nke a. Ụbọchị 7 ka ị ga-eri achịcha ekoghị eko, ma n'ụbọchị nke 7 ememe dị a ga-emere Jehova. Achịcha ekoghị eko ka a ga-eri n'ụbọchị 7 ahụ. Agaghị ahụkwa achịcha koro eko n'aka gị. Agaghị ahụkwa ihe na-eko achịcha n'aka gị n'oke ala gị niile. Ị ga-egosikwa nwa gị n'ụbọchị ahụ sị, ọ bụ n'ihi ihe ahụ Jehova mere m mgbe m siri n'Ijipt pụta. Ọ ga-abụkwara gị ihe ịrịba ama n'elu aka gị, na ihe ncheta n'etiti anya gị abụọ, ka iwu Jehova wee dị n'ọnụ gị, n'ihi na aka dị ike ka Jehova jiri mee ka isi n'Ijipt pụta. Ị ga-edebekwa ụkpụrụ a na mgbe ya akara aka kwa arọ. Ọ ga-erukwa mgbe Jehova ga-eme ka ị baa n'ala ndị Kenan, dịka ọ ṅụrụ gị na nna gị ha iyi, mgbe ọ ga-enyekwa gị ya, na ị ga-eme ka nwa ọbụla nke meghere akpa nwa gabigara Jehova, ya na nwa ọbụla meghere akpa nwa bụ nwa anụ ụlọ mụrụ nke ị nwere, ndị bụ oke ka Jehova ga-enwe. Ma nwa ọbụla nke ịnyịnya ibu nke meghere akpa nwa, ị ga-ewere nwa atụrụ gbapụta ya. Ma ọ bụrụ na ị gbapụtaghị ya, ị ga-agbajikwa olu ya. Ọkpara ọbụla nke mmadụ n'etiti ụmụ gị ka ị ga-agbapụtakwa. Ọ ga-erukwa mgbe nwa gị ga-ajụ gị n'ọdịnihu sị, gịnị bụ nke a? Na ị ga-asị ya, ike nke aka ka Jehova jiri mee ka anyị si n'Ijipt n'ụlọ ndị oru pụta. O rue mgbe Fero mere ka o sie ike bụ izipụ anyị, na Jehova gburu nwa ọbụla e buru ụzọ mụ n'ala Ijipt, ma nwa mmadụ buru ụzọ mụ, ma nwa anụmanụ buru ụzọ mụ. N'ihi nke a ka mụ onwe m na-ewere nwa ọbụla meghere akpa nwa bụ oke chụara Jehova àjà, ma ọkpara ọbụla nke ụmụ m, ana m agbapụta ya. Ọ ga-abụkwa ihe ịrịba ama n'elu aka gị na mkpọnịrụ n'etiti anya gị abụọ, n'ihi na ike nke aka ka Jehova jiri mee ka anyị si n'Ijipt pụta. O rue mgbe Fero zipụrụ ndị Izrel na Chineke edughị ha n'ụzọ ala ndị Filistia. Ọ bụ ezie na nke ahụ dị nso, n'ihi na Chineke sịrị ka ndị m wee ghara ichegharị uche mgbe ha hụrụ agha wee laghachi n'Ijipt. Ma Chineke dugharịrị ndị Izrel n'ụzọ ọzara, n'ụzọ oke osimiri uhie. Ụmụ Izrel chịrị ihe ekike agha si n'ala Ijipt rigopụta. Mozis wee buru ọkpụkpụ Josef mgbe o jere, n'ihi na o mere ka ụmụ Izrel ṅụsie ya ike. Ọ sị, Chineke ga-eleta unu n'ezie, unu ga-emekwa ka ọkpụkpụ m so unu si n'ebe a rigopụọ. Ha wee si na Sukọt bulie ije ha, maa ụlọ ikwu ha na Itam, na nsọtụ ọzara. Ma Jehova na-eje n'iru ha n'ehihie, n'ogidi igwe ojii iduru ha n'ụzọ, na n'abalị n'ogidi ọkụ inye ha ìhè, ka ha wee na-eje ehihie na abalị. Ogidi igwe ojii ahụ n'ehihie, na ogidi ọkụ ahụ n'abalị adịghị apụ n'iru ndị Izrel.